Ndewonu ndị Igbo be anyị, unu ka nọkwa na Ikorotv. N'ụbọchị tata anyị na-ewetara unu ihe kpatara na ọtụtụ nne na nna anaghị akụziri ụmụ ha asụsụ Igbo. Biko soronụ m ka anyị gagharịa wee jụọ ndị mmadụ ka ha gwa anyị ihe kpatara nke nakwa ụzọ a ga-esi wee nye aka ka ya bụ ihe wee belata. Aka m bụkwa onye nke gị, Ndidi Amaka Nwadumike. Ngwa soronụ m ka anyị wee jee chọpụta nke a. Ndewo nwaanyị ọma, biko gwa ya aha gị. Aba m bụ Chinasa okwu ọwa, onye Akụrugo ka m bụ na-anụ dị n'Abia steeti. Ọ dị mma, ebukwa ezigbote onye Igbo. Tata anyị na-ajụ gịnị mere na ndị mmadụ anaghị akụziziri ụmụ ha Igbo ma ọ bụ na-asụrụ ụmụaka ha Igbo. Enweghị nwere ike ịgwa anyị maka nke a? Ibe m nwere ike ịgwa unu maka ya bụ a sị na onye kwuo ka ọ na-arara ọ narụkwa ọrakwa ka ọra. N'otu anyị fụrụ m ụmụaka mma ndị nnukwu ma ndị obere, nna akaba ahụhụ na nkụziere ha Igbo maka na ha bụ afọ Igbo. Ọ bụrụ ige mgbage na-asụ sịpịrịsịpịrị, igekwa mgbade na-asụ sịpịrịsịpịrị, ọ dụbọghọ mma. Achịrị m ndị nne nwaanyị anyị ha yie ka anyị kụziwere ụmụaka anyị Igbo. Ejegodo skuulu, ejegodo English akụziri ihe, ha nata na be gị kụziwere ya ezigbote Igbo. Na Igbo anụnwa na-edukwanụ mmadụ aga ebe ọbụla ọ na-aga. Mme gị chọgodo iri gị wafọ Igbo gụfụgụ, ọ gụfụtago na mmiri ahụ, mana Igbo onye Igbo ibe ya. Ọ dị ka m wee okwu akpụrụ ga-ama mfụnata m n'ọnụ. Otu a nọ na nka nkịta n'Enugwu steeti, m ga na-asụ be nna m asụrụkwa ya n'isi. Nnarụzikwa Abia steeti, ndị be di m na-asụ ngọ ele, nnarụkwa ebe ahụ nsụwazikwa ngọ. Mụ na ndị be di m nọrọ na-asụkwa be di m ha, mana nnọkwara na be nna m ga na-asụkwa be anyị. Mana ihe kacha mkpa n'ụwa bụ anyị bụ ndị nne gbaa mbọ fụ na ụmụ anyị na-asụ Igbo. Ma ụmụ anyị ma ụmụ m nkịta anụ oweghị ya na-asụ English n'iru m. Isu anyị n'iru m ntie gị ịfụkwa na skuulu nke antị kụziwere gị nụtawa, mana ị natakwa na be m ị ga na-asụrụ m Igbo. Andị na mma eme onye ana m agụ akwụkwọ nke a ga-achị, mana nwa nke m gụrụ ejikwa m ya asụ aga. Mana Igbo anyị bara uru, eziokwu bụ ndụ. Biko ọfụkwa ka ọ ha m n'ọnụ. Ndewo nwoke ọma, biko gwa ya aha gị. Ezigbo afọ mbụ Obiora Ọgụgụ ọfọ. Ndewo. Biko anyị si ka anyị jụọ n'ụbọchị tata, gịnị mere na ndị Igbo anaghịzi asụrụ ụmụaka ha Igbo mana ọtụtụ ndị Igbo anaghịzi asụ Igbo? Aghọtaghị na-eme ha maka onye ọbụla bụ onye Igbo mụtara nwa ga na-asụrụ ya Igbo. Ijegodo ala bekee ụlọ asụsụ bụ na-agwa nwa gị okwu ka ọ wee mara na ebe o si wee pụta, na ebe a ka nna ya si wee pụta. Anyị jee ala bekee wee na-asụrụ ụmụ bekee ka ekwere ha ga-eji wee mara ebe ha si. Atakwa mmadụ a na-asị na ya bụ John Franklin, ihu na ọwụ ha ga-esi wee gosi ebe o si. Mara ụta nsị wee si n'afọ mbụ Obiora Ọgụgụ ọfọ magara mbụ onye Igbo. Oke o si eme ụdị ha. Ma mmadụ kata na-asụ ụmụ ya ejijikwa ụlọ akwụkwọ nata, na-asịrị nwa gị sịpịrịsịpịrịsịpịrị na-enweghị isi. Ebikwa eju nwatakịrị ka afa gị ọ sịrị na afọ ya Steflin. Eju ya ka ọ kọrọ n'onye Igbo ọma nke ọtawu ya. Nwere Okeke nwa nke afọ wee chu gozie m wee chi na-agọrọ m afọ ndị Igbo bụchi ndị na ịnwere asụsụ Igbo na-asụ agwa mmadụ okwu ọ na-atọ ụtọ na-aghọta ihe ha na-ekwu. Igbo amaka o. Ụwa ọzọ m ga-abịa aga m abụ onye Igbo. Ozugbo nke a tọgbuola m. Mana nwoke ọma o, kedu ihe ọ dị gị ka ọ bụ ọrụ ya ịkụziri ụmụaka asụsụ Igbo anya? Ma nwoke ma nwaanyị ọ bụ ọrụ ha na-abụ. Nwaanyị ejicha ụlọ akwụkwọ ga na-akụ bikọ ụmụaka na nne ha na-anọkarị nso. Ịghọtago? Mana nna jeche gbacha mbọ yọta o kụzikwara ha Igbo ahụ, na-asụkwara ihe Igbo ahụ. Maka je ụlọ akwụkwọ sụcha sịmịrị ha na-asụ, ya natazikwa were onye Igbo wee kọwara ha, jụọ ihe mere n'ụlọ akwụkwọ, ha wee kọwara ya kọwatado ha ọfụma, ha wee na-asụ Igbo ọma na Igbo amaka. Ndewo nwaanyị ọma. Ndewo nwoke ọma, ọ ya abalị gị o. Ma ị daalụkwa. Anụ gị nke a amakacha nnọọ. Biko gwa ya aha gị. Ọ bụ Margaret Nnaji. Ọ dị mma. Ya ji wee bịa tata bụ ka anyị jụọ ihe kpatara na asụsụ Igbo na-anaghachi azụ. Kedu onye ọ dị gị ka o si n'aka? Nwa m nwaanyị, asị m achọ nsị na anyị bụ ndị mụrụ nwa bụ ọ na-esite n'aka. Anyị hafụ nsụsụ ụmụ anyị asụsụ ntọnanụ obodo anyị sụwazie asụsụ ndị bekee. A na-achịkwa na-akụziri ụmụaka ya asụsụ Igbo bụ asụsụ omenala eji bụ ntọnanụ ihe, ha na-afọ na-asịrị ha asụsụ bekee. Ọ bụ anyị bụ ndị mụrụ nwa bụ nsị n'aka. Maka ihe ikụziri nwa bụ ọ na-abụ ịkpọ nwa nkịta ọzawa nkịta, ịbịa kpọọ nye ewu ọzawa ewu. Anyị bụ mụrụ nwa bee o so n'aka wee na-abịa. Ọ dị ka ndị nke m nọ n'ụzọ emụchi nsụkwa asụsụ bekee nunu nsụkwala ha omenala bụ ka were mmanụ mba na unuji
maka na nwata be anyị si ya jere mba na ọ bụrụ asụsụ ihe asụsụ anyị na ọsụrụ bụ eji zọpụta ya nke ya jelu ọ bụrụ na onye be anyị nọ ebe ahụ bụ soro ndị na ọ bụ gala emegide gị ha si anyị afụkwa na ya nọ na-asụsụ onye na nga ahụ eri adịkwa eri onwe ya bụkwa ihe m ghọtara n'ime ya nwa m anyị bụ ndị na-amụ nwa bụ eso eme ya bụ ihe ọ dị mma ịzara nke ọma mana ọkwa ịma na ihe banyere asụsụ a na-esokwa n'aha anyị na-enye nwa anyị ụmụaka gị nyere ha aha Igbo ka nyere ha aha oyibo enyere m ha ekwu Igbo nyekwa ha ekwu oyibo ọ dị mma ekwu Igbo ntọna na ebe anyị enyere m nye mana mgbe emeghe baptizim nyezie ha nke bekee ha nwere ekwa na-abụ ụmụaka m niile nwere ekwa na-abụ ya bụ eji amata na onye nwa bụ onye oyibo ntọna n'Igbo onye bụ onye Igbo na-enwe ekwu oyibo na onwe ekwu oyibo na ọ bụ nwe sọsọ ekwu oyibo ma na ndị mụla emete enyi bifo atọ ọnwa dị nwatakịrị na-anọ n'ala Igbo be nke anyị ị ga-aba ekwu Igbo o ji amata na ya bụ onye Igbo a nwere ya afụtakpọ ọnwa ekwu Igbo ikuja chike ebe o so mata na ekwu Igbo ya bụ Igbo bụ ihe a ya bụ eji ama onye nwa ọmụrụ n'ala ya bụ ị na-ekwu bụ na anyị kwesịrị ka anyị na-aza aha Igbo anụnwa na-azasi ike anyị kwesịrị ka anyị na-aza ekwu Igbo anyị ewere ama ibe anyị shi mana mgbe m jụkwa gị kpọkwara m aha Igbo gị aga ekwesịrị m kpọrọ ekwu Igbo bụ eziokwu ekwa m bụ mgbakwụ ugwuelu ya bụ nne m nna m gụrụ m bụchi atọrọ m n'ala mgbakwụ ugwuelu bụ egara m ịta ka ị kpọrọ aha Igbo gị daalụ jisi ike ebe baptizim zaje Maglet Nnaji ịnụkwala anya ọ dị mma ngwanụ daalụ maka ohere nyere ahịa ọma gịnị mere na ndị nne na nna anaghị asụziri ụmụ ha asụsụ Igbo n'oge ugbu a ya nakwa gịnị mere na ụmụaka anaghị asụ asụsụ Igbo ndewo ana m ekele gị na-ekelesi gị ike n'ihi ajụjụ nke anyị bịara jụọ m tata ihe mere na ọtụtụ nne na nna ada asụrụ ụmụ ha Igbo bụ na ha na-eche na asụsụ ndị mba ọzọ bụ asụsụ bekee nke eji akụziri anyị ihe otu ọ bụkwa na ya esi na mba jewe mba ọzọ na anyị mmekọrịta mmadụ na ibe ya ga na-aga n'iru ha were na ọ bụrụ na ha ebido ha n'oge kụziwere ụmụ ha ka esi asụ asụsụ mba ọzọ ahụ na ha ma amụta ka esi asụ ya ụfọdụ nne na nna wee fụtazie ya dịka ihe ngosi na ọ bụrụ na nwa ga-ada asụ oyibo n'ezinụlọ gị na ha bụrụ ndị mara ka esi eme ihe ọfụma n'ezinụlọ gị awa ha anya n'ezinụlọ gị ada eme ọfụma na ha ada ejedi akwụkwọ so ọkwa ihe a ka mụ nwa na-ebere ya sị na ya mere na ọtụtụ nne na nna ada asụrụ ụmụ ha oyibo kedu ihe ị nwere ike ikwu ka a ga-esi wee mee ka asụsụ Igbo anyị ghara ịna ka anyị na-akwalite ya bụ asụsụ Igbo ekele dịrị gị asụsụ Igbo bụ asụsụ dị ụtọ asụsụ Igbo bụ asụsụ a na-aghọta ọsịsọ asụsụ Igbo bụ asụsụ eji mara ndị Igbo ebe ọ bụla ị nọ wee sụọ Igbo nwanne gị n'onu gị ọ mara na ọkwa onye Igbo bụ onye a o nwekwa ihe ọzọ mma a ga-eme ka asụsụ Igbo gawa n'ihu na-abụghọ ka anyị gwa ndị nne na nna anyị na ụmụaka odibo anyị kpọta nne netere anyị ụmụaka ka ha na-asụrụ ụmụ anyị Igbo ka anyị were asụsụ Igbo kpọrọ ihe ka anyị mara na asụsụ anyị kachasị asụsụ ndị ọzọ niile ụtọ ka anyị hapụ ị na-eme mpako na nwa gị na-asụ oyibo ọ bụrụ na ị kacha wee mara maka na ọ bụrụ na anyị ebido ya n'ezinụlọ kụziwere ụmụaka anyị asụsụ Igbo abịa n'ụlọ akwụkwọ ụmụaka were asụsụ Igbo na ndị nkụzi kpọrọ ihe echekwa m na ọ ga na-aga n'ihu ndị ihe ọzọ na-eme ya bụ na anyị aghọta ha bụ ndị Igbo bụ ọ bụrụ na ijiri oyibo na-akụziri ụmụaka gị ihe ọ bụrụ na ịkpọta odibo ahụ ọ bụ na o je ha akwụkwọ ọfụma na ọ da-asụ oyibo ọfụma na na-akpọ nke ndị oyibo kpọrọ broken o were ya kụziere nwa gị ihe onye ọzọ bịakwara ezinụlọ a na-agụghọ maka asụsụ oyibo ọfụma o wekwara ya kụziere ụmụaka gị ihe ha batakwa n'ule akwụkwọ ha ewekwere broken ahụ na-ede ya ede ịfụ na nwa ji onu nne gị onu nne wee kụziere ihe na nwa ahụ ntojewo ụlọ akwụkwọ ọ ga-amakwa akwụkwọ
ọ bịakwa ịsa oyi ịmụ oyibo ahụ ọmụtakwa ya ọfụma. Ndewo. Ndewo nwaanyị ọma, ịzara nke ọma, ọ ya abalị gị o jisi ike. Ndewo nwaanyị ọma. Ndewo. Biko gwa ya aha gị. Aha m bụ Chukwu Deborah Ijeọma. Ijeọma, nke a bụ ihe kacha wee tọọ m ụtọ, aha Igbo. Tata anyị bịara ịjụ ndị mmadụ ihe kpatara na ọtụtụ ndị Igbo anaghịzi asụ Igbo. Kedu ihe ị chere? Ihe mere ọtụtụ ndị Igbo na-adịghịzi asụ Igbo o si n'aka nne na nna anyị, maka ụfọdụ nne na nna anyị kịta anụwa a na-aka asụrụ ụmụ ha bekee dan ịsụrụ ha asụsụ Igbo. Anọ ya bịa mere asụsụ Igbo ji anara azụ. Ọ dị mma, ịzara nke ọma. Gịwa, ị na-asụkwa asụsụ Igbo a? Ana m asụ asụsụ Igbo nne m. Ya bụ ịbụrụ nne echi ị ga na-asụ ya bụ asụsụ, na-asụ ya nke ọma. Ma nwanne echi mmụọ nwa m ga na-asụsịrị asụsụ Igbo ike. Kedu ndụmọdụ ị nwere inye nne na nna maka ya bụ ihe? Ndụmọdụ m nwere inye nne na nna, biko ka a kawa arụ ka a na-asụrụ ụmụ ha asụsụ Igbo na asụsụ Igbo amaka na Igbo bụkwa n'ihe. Ndewo, ọ ga-abalị gị, jisi ike o. Ndewo nwoke ọma, biko gwa ya aha gị. Afọ m bụ Emenike Sunday Ogbube. Ọ dị mma. Tata anyị na-ajụ ihe kpatara na ndị nne na nna anaghị asụziri ụmụ ha Igbo. Kedu ihe ị nwere ike ikwu maka nke a? Ya nwere ike ikwu na ya bụ na ọ dịghị mma. Anyị kwesịrị ka anyị na-asụrụ ụmụ anyị Igbo, maka na ọ ya ka ọ jide ka Yoruba na Hausa aka anyị mma. Anyị kwesịrị na-akụziri ụmụ anyị Igbo. Ihe niile abụrụ bekee bịara abịa, Igbo ka mma. Ọ ndị nne ka ndị nna ka ọ bụ ọrụ ha ịkụziri ụmụ ha asụsụ Igbo a? Ọ ndị nne na ndị nna na ndị nkụzi, ọ bụrụ nwere ndị ọ dịrị iche. Ọ dị mma. Kedu ndụmọdụ nwere ike inye nne na nna maka nke a? Ndụmọdụ nwere ike inye nne na nna maka nke a bụ ha gbaa mbọ ka a kụziere ụmụaka Igbo. Ihe niile abụrụ junior go and bring this thing, ka anyị na-asụ Igbo ọfụma, na anyị bụ ndị Igbo na-akụziri ụmụaka anyị Igbo, gosi ọtụtụ ihe na-efunarịzi anyị maka ya. Ndewo nwoke ọma, ịzara nke ọma, ya baalụ gị o jisi ike. Ndewo nwaanyị ọma, biko gwa ya aha gị. Aha m bụ Rita Chukwuebuka Ani. Ọ dị mma. Tata anyị na-ajụ ihe kpatara na nne na nna anaghị asụziri ụmụaka ha Igbo. Ihe kpatara na nne na nna anaghị asụrụ ụmụaka ha Igbo bụ na ụmụ agbara ọfụ na ọ na-adị ha ka ịsụ oyibo ọkacha mma, mana ha mara na ịsụ oyibo akarọ mma, maka na nwa ọbụla mara asụsụ omenala, ebe ọbụla ọ banyere sụọ asụsụ amala ebe o si. Ọ dị mma. Kedu ndụmọdụ ị nwere ike inye nne na nna banyere ya bụ ihe? Ndụmọdụ nwere ike inye nne na nna banyere ịsụrụ ụmụaka agbara ọfụ oyibo bụ ha asụzinala ha na enwere ụmụaka ụfọdụ ga na-agwa okwu ha na-ene gị gboro ka efi, ha ma nghọta ihe ị na-ekwu, mana ị na-asụrụ ha Igbo ha na-aghọta Igbo, ha mara na asụsụ Igbo amaka. Ebe ọbụla ha banyere a na-asụ Igbo, ikwure n'okwu ha ghọta ihe i kwuru anya. Ọ dị mma. Ụmụaka gị bi ya n'ebe a? Aha. Nne, gwa ya aha gị. Raphael Chisimdi Stephanie. Isi? Raphael Chisimdi Stephanie. Ọ dị mma. Ibo ya ebe? Nkanu. Kedu ebe isi wee mụta ka esi asụ asụsụ Igbo? Na village m. Na village m. Ọ dị mma. Ndewo. Kedu aha nke gị wa? Raphael Faith Chimamanda. Kedu ebe isi wee mụta ka esi asụ asụsụ Igbo? Esi m n'aka onye mụrụ m wee mụta ya, sikwe n'aka village wee mụtakwa ya. Ọ dị mma. Ndewo nu o jisi n'ike na-asụrụ ụmụ gị asụsụ Igbo na asụsụ Igbo amaka. Daalụ o. Ndewo, biko gwa anyị aha gị. Afọ m bụ Friday Ozuma. Ọ dị mma. Tata anyị na-ajụ ndị Igbo be anyị ihe mere na ndị nne na nna anaghị asụziri ụmụaka ha Igbo. Ka ị nwere ike ịgwa anyị maka nke a? Ihe ikwu maka nke a bụ maka na ịbịa na nne na nna na ụmụaka nọ n'obodo kịta ana Igbo, ụfọdụ n'ime ya bụ Indomie father and the children, while some are Indomie children. So that is why. But then we read ụmụafọ Igbo mara asụ Igbo ọfụma. Na-abụ abịa kịta anakụzi ụmụaka Igbo ruo n'isi, ana-amụta Igbo n'ime n'ụlọ akwụkwọ, na-amụta ọfụma. Mana those one a na-achọ ka adị so special, like that to abụ so special to others. That's why a na-abụ na-abịa ịsụ Igbo, a na-eme isi were ya na-eme egwu agwara ọgwa, ọ dị ka asị na Igbo adọrọrị.
Ọ dị mma, daalụ. Kedu ndụmọdụ ị nwere ike inye ndị anyị kpọrọ ndị Indomie fathers na ndị Indomie mothers? Indomie fathers, Indomie mothers, a na-asị ya biko ewere iwe ajiri nwayọ ka ghara ịma na asị na onye na-amara na-ekwuru ebe ụlọ ama nna ya ajọ ọnwụọ ebufe ya ama nna ya. So ka a na-asụ ụmụ ya asụsụ Igbo ahụ ka amata ebe a bụ origin, ebe asụ ebịa ụwa karịa iwere na-agwa ya ego gwara ọgwa na ntụ ya. Ọ na ụmụaka abịaghị akwa too much self to me. Minochi da cry to me agwa datina ụmụaka kịta abịa na-asụ asụsụ bekee. What was the bekee bụ gịnị? Bekee bụ ka a na-asụ Igbo ọfụma, ka a na-asụ Igbo ka ọ na-adụ ụda na ntị. A ga na-adị proud of ebe anyị so ebịa ka a na-eko, ka anyị ji ebe anyị na-eko dana iji obodo Igbo na-eko. Ọ dị mma, ọ ya abalụ gị o jisi ike, daalụ. Ndewo nwoke ọma, biko gwa ya aha gị. Aha m na-Emeka iri eru na chi. Mana ihe eji mara m riwe akụ. Ahụ m onye agbara iji n'inyere eze. Riwe akụ. Tata anyị na-ajụ ihe kpatara nne na nna anaghị asụrụ ụmụ ha asụsụ Igbo. Ka ihe ga-agwa anyị banyere ya bụ ihe? Ya wụ ihe ọwụ ya anya mmiri ka ọwụ. Ọwụ ya anya mmiri wuru m ya wụ ọdachi ndakwasịrị ndị Igbo. Ezigbo ọdachi dakwasịrị ndị Igbo. Maka na ọdụ nche njọ onye Igbo nwoke ịnụta nwaanyị nwunye gị awụrụ ụmụ onye Igbo. Gụ na nwunye gị unu bịazi unu mụta nwa ọwụrụ na ụmụ unu amaghị asụ Igbo. Ụmụ gị anaghị anụ Igbo. Oyibo kpọrọ ya wọnda dị azọ ya ịrịba ama na gị iwe onye Igbo, nwunye gị iwe onye Igbo, mana nwa gị anaghị anụ Igbo. Nwa gị anaghị asụ Igbo. Ụfọdụ bịa ha sị gị na ụmụ ha na-anụ Igbo mana na ha anaghị asụ. Ịghọtago? Ibe m bụ n'ogbe m ụmụ Hausa yazi ụmụaka ụmụ Hausa amụrụ n'obodo a, amụrụ n'Enugwu a, ịbịa ha na-asụ Igbo, ịchọkwuo ilu ha tụrụ gị ilu n'Igbo. Mana ịbịazie ụmụazị ndị Igbo, o nwere nwatakịrị m hụrụ ụbọchị ya m jụọ anya gịnị bụ afa gị? Nwatakịrị onye Igbo nwoke, gịnị bụ afa gị? Ọ na-ene m ya sị ya mba o na ọra anụkwu Igbo. M si ya how are you? M si ya ọsị gịnị na nwa ya daa n'Igbo. Ya wụ wura ya anya mmiri ka ọwụ. Ndị Hausa ụmụaka ha na-asụ Hausa, ha na-asụrụ ụmụaka ha Hausa. O gbochie ha ịmụta oyibo. Oyibo wee nwatakịrị gaa n'ụlọ akwụkwọ ọmụta oyibo. Oyibo yi nwere ike ịmụta ebe ọwụna, mana oyibo kpọrọ ya asụsụ Igbo, oyibo kpọrọ ya mother tongue, ya asụsụ nne na nna. Ọwụ na onye Hausa, ọwụ na onye Yoruba, o kwesịrị ka ịmụta nwa ị na-asụrụ nwa gị asụsụ bụ na ha. Mana ụfọdụ na-ahụta ya nọ ka e wee chịkwa na ha oyibo kpọrọ ya civilization. Mana civilization nkacha nke wụ na ụmụ gị na-anụ asụsụ, na ụmụ gị na-anụ Igbo, na-asụ Igbo. Onwe civilization nke ya. Mana ụfọdụ na-ahụta ya nọ ka e wee chịkwa na nwa m na-anụ oyibo, nwa m na-asụ oyibo. Nwa gị gaa n'ụlọ akwụkwọ asụchara ya oyibo, ọ batakwa n'ụlọ ịsụakwara ya oyibo. Ịghọtago? Junior come, what do you learn in school? Ya wụ ihe wuru ya anya mmiri. Ya ihe m chọrọ ịgwa ndị Igbo na ndị Igbo nọ n'ezigbo ọdachi dakpụrụ ndị Igbo. Yoruba anaghị eme, Hausa anaghị eme, ọsọsọ ndị Igbo. Ị na-ahụ nwatakịrị onye Igbo, ị na-asụrụ ya Igbo na-ene gị ka egwu. Maka gịnị? Nne na nna ya anaghị asụrụ ya Igbo. Mgbe anyị ya asụsụ Igbo dị ya ka asụsụ ya, ọ dị ya ka asụsụ ọdọ, mana ọkwa nwatakịrị Igbo. Eji m ohere a wee na-agwa nne na nna ndị Igbo anyị, ịmụta nwa sụwara nwa gị Igbo. Nwatakịrị fụọ n'eji ọmụta oyibo dịka m nwa Igbo ka eji zụọ mụ, nne na nna m ji Igbo zụọ mụ. O gbochiri m taata ịsụ oyibo, ịchụ oyibo asụọrọ ngị oyibo. Ịghọtago? Onye m nwere ike ikwu ndị Igbo ka m na-agwa, ndị Igbo ma ndị nọ obodo oyibo, ma ndị nọ na ugwu Awụsa, ma ndị nọ n'ụlọ be anyị ebe a, na-asụrụ ụmụaka unu Igbo, ịmụta nwe na-asụrụ nwa gị Igbo. Ịghọtago? Maka na asụsụ bụ ihe eji mmadụ sụọ asụsụ mara onye ọwụ. Ekenekwe m unu. Ndewo nwoke ọma, ya abalụ gị, daalụ maka ndụmọdụ gị. Igbo ndị ọma, unu ahụlanụ ka o si wee gaa, anyị agachago wee bata. Anyị anụgo ihe ndị mmadụ kwuru banyere ihe mere na ọtụtụ nne na nna anaghị asụrụ ụmụ ha Igbo. Wee na-enye unu ndụmọdụ ndị Igbo be anyị
biko nu gbaa mbọ na-akụziri ụmụaka gị asụsụ Igbo site n'ezinụlọ maka na o jee ụlọ akwụkwọ ọ ka ga-amụtakwa ka esi asụ asụsụ Bekee. Gaanụ n'iru na-esonyere anyị na Ikorotv na Facebook, Twitter, Instagram nakwazi na YouTube. Aka m bụkwa onye nke unu nwaada Ndidamaka Nwadumike. Ka emesịanụ. Bobi Igbo ekene m unu. Aha m bụ Ude Chinoso. Aha m bụ Igbo Eze Chinemerem. Aha m bụ Ikechibuike. Na-ekiri na Ikorotv maka ihe gbasara omenala na ọdịnala Igbo.